Chiefokwanụ, ekenekwa m unu ụmụ Igbo bi n'ụlọ na Igbo bi n'ama. Asị chiefokwanụ, asị na chi ifo ọkụkọ enwe dị, asị na chi ifo egeghe ụzọ maka na egeghe ụzọ egeghe ọnụ. Mgbe na-ekwubi n'ụbọchị taa bụ eke ndị nze na ndị ọzọ, eke ndị echichi, eke ndị ogbuefi. Asị Chukwu na ndị ana, mmụọ kpọrọ onye oku n'ofu n'ofu, akpọkwuo m eze enu, kpọkwuo eze ana, kpọkwuo eze mmiri. Akpọkwuo m mmụọ ji ụtụtụ ega nke ji abalị aga, kpọkwuo m ụzọ ogologo ụzọ, abaka ụzọ atọ, abaka ụzọ anọ, abaka ụzọ ise, abaka ụzọ isii, mmụọ ji eri oke. Asị bịakwanụ, akpọkwuo m ndị ọgbanje, akpọkwuo m ndị mmiri, akpọkwuo m ụmụada na ụmụ ọkpụ, akpọkwuo m ndị ichie n'ofu n'ofu. Ka nna akpọ na mmụọ so m, ka nna akpọkwa n'isi onye ọbụla bụ onye na-eso m na Facebook ma na YouTube. Ngị bụ nwoke, ngị bụ nwaanyị, amaghị m afa gị, mana ebe ọbụla bụ ebe ị nọ wee na-ene mma na-ege ntị. Asị m ife dị gị mma ya dịkwachi gị mma, maka ana m akpọkwu mmụọ niile nọ n'ala Igbo, na-akpọkwu ezumezu mmụọ niile so anyị n'ofu n'ofu. Na anọ mma mgbịrịgba ka nna agbachara ụzọ, maka mgbịrịgba amahọ na-ezi itara aka, mgbịrịgba amahọ na-egwu dị n'ilo. Nsị ya gaziela anyị na-eke n'ụbọchị taa, ife ọbụla itiela aka na ya gaziela anyị. Ọpụpụ anyị na mbata anyị ya bụrụ anyị awele, ife akụ aka, ife enwe enwe. Ọkwụ na n'onu uriom, asị nke uriom pupụla anyị ọkụmọta, ọkụmọta eke, ọkụmọta oyi, ọkụmọta afọ, ọkụmọta nkwọ, ọkụmọta ahịa na ahịa zụrụ n'izu. Asị na ọbịa ga-egbu anyị ya egbu onwe ya. Wee na-ayọ Chukwu na ndị ana, wee na-ayọ mmụọ nọ na ngwurube nna anyị, wee na-akpọ ọfọ nọ na ngwurube nna, na-akpọ ndị nọ n'obi, na-akpọ ndị ọgbụ na-eche ndo, ndị zọdola ana, ndị debela ana Igbo defọla anyị, ndị ji ndụ ha chụọ aja ka afọ na ana Igbo dị safe. Asị m na ọ ya adịla anyị na mma, ife ọbụla bụ ife anyị tinyere aka na ya gazila anyị. Ọganihu ka nna ya n'isi nwoke, ọganihu ka nna ya n'isi nwaanyị. Ọpụpụ anyị na mbata anyị ka ọ bụla anyị awele. Nke anyị eri ka anyị na-ayọ ọnọkwado ya ka anyị ya afụ, nke ga-eri anyị ga-agbate ma retee, otu nkwulu ya ka ọ ya adị. Onye sị na nke anyị na-eme ama ndị mma, nke ya nwa ama ndị nata mma, maka ụgbọgụrụ m yalụ ma ọ bụ yalụ nwunye edum. Ọ dịlị gị mma, ya dịkwala m mma, maka asị m akara onye ji bịa ụwa ya dịkwala ya, maka ife dị onye mma ya dịkwa chi ya mma. Asị m nke ike nga awọrọ ya jụkwa n'oyi. Asị m ngụ anyị ji eko ya kwanarakwa n'anyị n'ụbọchị taa bụ Septemba 11 bụ eke. Asị ya maalụ nwoke mma, asị ya maalụ nwaanyị mma. Agara ofu bụ ego oyibo ka nchichi Chukwu na ndị ana wee chọọ anyị mma. Naijiria adịrọ ọzọkwanụ mma, obodo adịrọ mma, mana amaka ọ dị na nwa agụ ama nta ahịhịa, amaka ọjọ ka njọ na anyị ya na-eri nri. Ife anyị eri ama nkọ anyị, mmiri anyị aṅụ ama nkọ anyị, mana udu mmiri mana ọkọchị, otu nkwulu ya ka ọ ya dị Chukwu na ndị ana, ma ọ na-ekwu na ama na nsọ ise. I'm declaring a blessed day to every one of us. As much as is looking at my or watching me or listening to my voice, I pray for divine favor, upliftment, breakthrough. Whatever you lay your hands on today will turn into gold for you. Your going out and your coming in will be blessed. That which you don't know will never know you. That plan, that evil plan that has been made to deter you or to draw you back, to tie you down, Chukwu Okike Abịama will plant a stepping stone, a breakthrough for you. A helper will locate you. This I decree today in the name of Chukwu Okike Abịama. Ise ekemeela anyị mma ụmụnne m, ya gazie. Ọkwa nwanne unu nwoke Ajịrịja Mmiri. Eke ọmanụ.